ụmụnna ndị dị m unu anwụ na ụbọchị taa atọga ya aja o aha m wee Ijeọma mmadụ na-agụ nwunye ọgụ eri anyị nọ nga anyị mega mitin ụmụdike o na mitin ka anyị nọ ha awachikwa ya abịa gwa anyị na ha abata n'ụmụdike onye ọ na-apụwa ọsọ izu ndụ gbakwa n'ọga mechi ụzọ mgbe agbawaziri ọsọ ahụ ha jide mapụta izu ndụ ha bata na-abata wachikwa ya eburu izu ndụ kọwa ya ihe buru ya pụọ. This is what is happening right now in Southeast, especially in Imo State. These people claim that they are meant to protect Southeast, but they are not meant to protect Southeast. They were meant to, to kill and destroy. This is what they are doing to our youth, claiming that they are Biafra Liberation Army, that they are ESN. Anybody they see in the street, they carry. Anybody they see in the street, be it a man or a woman, they carry the person and torture you. That is what these Ebubag people are doing in Southeast right now. And the governors that we have can't even say anything about it. These people are killing our youth every day by day in the name of they are looking for ESN. So my fellow Biafrans, share this video and drop your opinion in the comment section, because a lot is happening and we need to do something right now. Thank you and may God bless you. I am making a word the video first. ụmụnna ndị dị m unu anwụ na ụbọchị taa atọga ya aja o aha m wee Ijeọma mmadụ na-agụ nwunye ọgụ eri anyị nọ nga anyị mega mitin ụmụdike o na mitin ka anyị nọ ha awachikwa ya abịa gwa anyị na ha abata n'ụmụdike onye ọ na-apụwa ọsọ izu ndụ gbakwa n'ọga mechi ụzọ mgbe agbawaziri ọsọ ahụ ha jide mapụta izu ndụ ha bata na-abata wachikwa ya eburu izu ndụ kọwa ya ihe buru ya pụọ eyi gbile onye ọ na ọsọ eyi gbawa ha gbajie eyi okwuo eyi eburie gaba General Hospital ugbu a ga buru ụlọmma na-akụ ya ihe kụwasịa ga nga nwunye nga Ejiọfọ tode Ejiọfọ egbe si ya ele nwunye ya Ejiọfọ ọsị nwunye ya anọghị ya Chukwu mere ebere nwunye ya anọghị ya ọ gawara n'ọrụ ha ga-akụkasịa ụlọ Ejiọfọ gbawasịcha ụlọ Ejiọfọ were ma fonu nwa Ejiọfọ big fon ya ma ihe ndị ọzọ. So ụbọchị taa tọrọ na ya aja o unu mara otu nsi ga-abịa emere anyị unu mere anyị gbatara na ya ọsọ enyemaka akwa ka anyị nọ na-arụ kamgbe ụtụtụ n'ọhịa ka anyị kachipụta eburu izu ndụ ọbatabekwen ọnụọhịa ka anyị mmadụ na-agụ. So anyị nọ mitiri taa lekwe ha awachikwa anyị izu ndụ gaghị gbachi ụzọ ha bịa kpụghara ya mechaa ihe niile ha mere n'ime ụlọ ọzi ka ahụ mechara ka anyị pụtara ajụ ogere ka iri na-ebe akwasị nwanne nchele onyo akwa ka m na-arụ kamgbe anyị patara nnọọ biko ụmụnna m onye na-alụ na ọsọ ahụ ya weliri mmadụ na-agụ mma izu ndụ ma chairman ọ mma ya na-ekwu ya na udo dịkwara unu. Mabel mmadụ na-agụ biko enwe m ọtụtụ okwu ndị ụmụnne ndị nwunye di m ekwutechala ihe niile. Biko anyị nidiri gwukwe enyemaka unu ka anyị nidiri biko gbatara na ya ọsọ enyemaka dịsị na ọ karịala anyị ahụ biko na arịrịọ ka anyị na-arịọ unu onye mara ebe o si ebido ọrụ na si bido ka ụmụ oke ibiri nwaanyị ghara ịnwụ, bikos disi na-emelu ụmụ oke ibiri nwaanyị achọghị inwe BP enwetachala BP. Biko tinye niele ọnụ tata echi biko ka distance stop biko ndị di m ikpere m nọ n'ala bikoni onye mara ka o si arụ ya ewepụta ọrụ ya ugbu arụwa ọrụ bikoni ọnụọhịa ka anyị ga-esi were pụta mmanwụ m Helene mmadụ na-agụ. So anyị nọ mitiri taa lekwe ha awachikwa anyị izu ndụ gaghị gbachi ụzọ ha bịa kpụghara ya mechaa ihe niile ha mere n'ime ụlọ ọzi ka ahụ mechara ka anyị pụtara ajụ ogere ka iri na-ebe akwasị nwanne nchele onyo akwa ka m na-arụ kamgbe anyị patara nnọọ
mgbe bezeno biko ụmụnna m onye na-alụ onye na-ahụ ọsọ ahụ ya were mmadụ na-agụ mma ịzụ ndụ ma chairman ọma ya na-ekwu ya na udo dịkwara unu ee ụmụnna ndị dị m unu anwụ na ụbọchị taa atọga ya aja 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 o aha m wee Ijeọma mmadụ na-agụ nwunye ọgụ eri anyị nọ nga anyị mega mitin ụmụdike o na mitin ka anyị nọ ha awachikwa ya abịa gwa anyị na ha abata n'ụmụdike onye ọ na-apụwa ọsọ izu ndụ gbakwa n'ọga mechi ụzọ mgbe agbawaziri ọsọ ahụ ha jide mapụta izu ndụ ha bata na-abata wachikwa ya buru izu ndụ kọwa ya ihe buru ya pụọ aha ga-enwe gị na-eme onye ebe ole dotere gị anyị nụrụ ihe mere na yesterday na be gị anyị si ebe jụọ gị ele otu ihe a si mee ọ na be gị ka o mee ele otu o si mee ele otu ihe mere na be gị si mee ha isi ka anyị mara anọ m ya ọ ka bụ klinọp ka anyị si wee na-abata onye m na-abata na kichin ka m nọ onye abịa bịa mee m arrest ọ dịka onye polisi oyi black and black bịa mee m arrest mekọrọ m ekwukwere m ụka ekwukwere m ụka ya sachi ya m were fon nọ m na-akpa kpọrọ m pụtara n'iro nwunye m na-achọkwara ịsa akwa ya mechaa ma nwunye m arrest na akwa ha na-eresi ndị ụmụ bad boys ya mmanya ncha na ụmụ bad boys ya ebikwa ha na be anyị nwekwe nke hụ na bi na be anyị mmanya anyịkwa mgbe na-ere mmanya ere kemgbe ha wee chọọ ya kpọrọ ha sị m bịa kpọrọkwa nwunye m mgbe anyị na-abata ebuka kwara onye be anyị ya si hapụ m si kpọrọ nwunye m ha wee kpọrọ nwunye m wee gaba ebuka wee sị m na ha na-ahụ ụdụala ọhịa kwuru mgbe ahụ ọ sị hapụ m chọọ nwunye m karịa akpụrụ nwunye m na ha na-ahụ ụdụala ọ ya bụ na ha kpọrọzi m ha kpọrọ nwunye m wee pụwa mechaa pụọ gaa kpọrọ otu nwa nwoke a na-akpọ Ezendọ ha kpọkwa ha na-abụ onye akpọrọ wee pụwa gbajie otu onye ụkwụ a na-akpọ eyi ka anyị na-akpọ eyi so ha gbaa ya egbe n'ụkwụ gbajie ya ụkwụ akwụkwọ ndị abalị gaba ọkụ Igbo ụnyaahụ gaga tritibe amabekwara m otu iji ha chibadị ugbu a dụọla a na-ekwu okwu ya onye nwekwana dụọla ha si ha ga-ahụ dụọla ahụ bụ Emeka bụ ezigbo aha Emeka bụ ezigbo aha nwa Denis nwoke mana ihe a dụọla ka a na-akpọ ya Emeka bụ ezigbo ata aha ha na-akpọ ya dụọla ele ihe ịhụtakwara na ha ndị a bịara ma ele ihe hụtara ha na-eme otu ha na-eme ele ihe hụtara la nwekwa ihe ụdọ m hụtara na-abụghị na ọ bụ Ebuka ahụ kwa ha wee bịa amana hụ onye mbụ ha makwana onye dụọla bụ ọ Ebuka ahụ bụ onye kpọ ha wee bịa na be m wee kpọrọ nwunye m nwekwa ihe nwunye m mere ha na ọ na-ikekwa na Ebuka ahụ dụọla ahụ na onwe ya na-abịa na be m ọ na-abịa be m adịkwana m achụpụ ya mmee na mma m mmee nwa dị ala n'imụlọ ebe mma m mmee nwa dị ala n'imụlọ ebe mma m so ya na-abịa na be m m na ya na-anọkwana nwekwana m otu m na-esi wee chụpụ Emeka ma Ebuka ahụ kpọrọ ya mkpọ ha wee bịa na-achọ dụọla ahụ onye nyekwara aka gbapụta ya mgbe o ji ndị ụmụọma ụgwọ ha nwụde ya sizie ya Emeka ahụ jikwara jebe lụọ ya. There's a community in Delta State called Agbo. They said they are not Igbo, that they are Agbo. Now look at what their youth leader said. We are not Igbos. We are Agbo. We speak Agbo. Do you want to give up a kingdom that has existed for 2,000 years to a local entity created 40 years ago that has no history? Which one do you prefer? Then of Agbo. Ask Agbo youth. Their youth is saying that Agbo is not Igbo. That Agbo, they speak Agbo. That Agbo has existed for 2,000 years and that Igbo only existed for 40 years. I don't understand. I said, okay, no wahala, for peace to reign. Before somebody will say that, nah, Prophet Boy is very rude and all that, I had to go to the Google. When I go to the Google, I asked Google,
Is Agbo part of Igbo or not? Look at what Google said. Google said yes. Agbo is an Igbo community located in Delta State. Its indigenous people are of Eka descent, which is a recognized subgroup of the border Igbo ethnic group. They speak the Eka dialect of the Igbo language and share foundational culture practices like the New Yam Festival, locally and called Ewaji. This is not coming from me. Children, I don't hear them now. Say they share the same look. I don't understand where this world is. The most confused people in this south is Delta. Delta and the Ikwere. These are the most confused entity. They don't know where they belong. Tomorrow we are not Igbo. Next tomorrow we are Igbo. If opportunity come now that requires, they will say, oh, we are Igbo. But once opportunity stop to exist, they say we are not Igbo. I beg, this thing what I read now, is there anywhere they said that Agbo is from Agbo, that Agbo is not Igbo, or probably Agbo is from Delta and Agbo is not Igbo? Because I don't understand why these people are so confused. Agbo is Igbo. Agbo is Igbo community. Delta, South. You people should stop being so confused. You are Igbo. Stop running away from your tribe. Ndi Mgbu.